Mbughashi Master abiaruola. Mbughashi Master abiaruola. Mbughashi Master abiaruola. Mbughashi Master abiaruola. Mbughashi Master. Itu, madonna, iko pa ato among gabi. Imando siya brutally. Hey! Doktor ko nga kake ka nili nga la. Yo nga ili woka no rala. O na zo ebe. Siya ka ko na ngunya na begu. Kwa nga mo na rala arugbo onwe. Unyam. Ngwa ma ko ran nga nya hijuga mkembe. Sukem na ga woto orba na mma. Ama emege ihe ọwa anyị hụrụ ọwa anyị hụrụ ewu ihe mege m ihe ọ ịhụrụ nnọọ mmege ịhụ na biko ma gụra na enwere nwe ihe ntakịrị ama mma ihe ọwụ bụlọmbụlọ ma ọwụ ihe ke ma ọkwa n'ụkwụ ọwụ na-ekwu ya sofuru nụ ma ụkwụ ọwụ na nga ahụlele odele lekiri ike ihe ewetere na how many times would they tell you before you know that Nigeria is not meme hụrụ kwekwele mmadụ Ekwekulu onye ọbụla mata anyị ga na ka nwanne m oke kpụrụ anyị ihe ndị mmadụ aga adịra na m ya ma ihe ka karịa m na ha nnukwuru wee ike ihe o nwunye m bụ n'obi m bụ n'ụkwụ nga ihe ibu n'obi abụọ ha etimadị ha na ihe m bụ n'ukwu ime nga ndị mmadụ amata biko were m ya onye ọla m ga-agwa biko nwanne m biko bedile m akụra m nwaanyị ọmụgwọ eriela chi nwa ya ọ dịla eziokwu ọ dịla nwanne m ana-ekene Igbo nchacha ike ihe dịrị ụmụ gị ama mma ya ọ pịọrọ amaghị ka akebe gị nwunye m sọ ibi arabakwa onye matarala last 2 years m batara nwunye dị otu ahụ wiki abụọ ekwuru onye n'ime ka ọmụrụ dịka nwanne m ị ga-enyere nwanne gị aka arụ nga m lele m nụmụrụ ụmụ nwaanyị ọ ga-eme agwara echere ka m nọ no problem there's no I will know what to do Mbughashi Master abiaruola. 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 ọnụgbaga bọọlụ ewu ọ na-aga skuulu taa ewu kemgbe m kwere mụrụ onye akparịbe m gị bifọ ọ dị m okenye ma ịkparị nwata ebe ishi ka anyị gbara bọọlụ so onye nwa ka anyị chọka kemgbe anyị hụbeghị ewu nwa ma ọ na-agwa na ụmụ ajị bụ ọnụ gaa na skuulu ọ na-ahapụ gị gaa skuulu nọrọ n'ụlọ a nga mkpụrụ mmiri otu ọnụ si aṅụ gaa mkpụrụ mmiri na Igbo a ga-enwe ihe mere maka otu afọ na-abịa abịa ọnụ ga-aṅụ mosquito coil ụlọ akwụkwọ ibe ọnụ gara ọ na-anọ n'ụlọ nga agbagharị bọọlụ eme pịam ezọtọ nwunye m bọọlụ anyị ka eji ihe bọọlụ
Jesus is Lord. Ihe na-eme onye ihe mbụ nga ewere gbawa egwu ọwụrụ egwu abalị ihe ị ga na-ahụ ọ ga na-azawo anyị na-abalị gị ebe Mbughashi Master, abiala. Mbughashi Master, abiala. Mbughashi Master, abiala. Mbughashi Master, abiala. Mbughashi Master.